Igbo ndị ọma, ekele m unu. Aka m bụkwa obere nwaada Chimaputa Nwoye. Abịara m ịgụpụtara unu abụ nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ mbe a na-abara agụ. Ihe ahụ ekwere tiri m dị m iwe. Ọ dị m ka m tigbara ya, mana o nweziri ike itigwozi m etigwo. Esidi be ekwere agaba onye ka ya bụ onye ọ bụ dị aka igwe ka ọ bụ ntigbu onye mmọnwụ ọ ga-apụta. Aga m akata obi gakwuru ya n'ihu. Aga m akatakwa obi dụọ ya aka n'obi. Ama m n'ụjọ ga-enuba ya ahụ. Mgbe m mụtara kamgbe ọ bụ n'efu, ọkpọ m na-eti akpa aja kwa mgbe. Ọ bụ dị ihe egwuregwu. Ụdọ naanị m na-eke ehi ara. Ọ bụ fem cham fem. Otu mfu ọnụ m ofuru, otu nta isi m ọ dagharịba, otu nde aka m ọ naba na ndokwa. Ihe ahụ ekwere tiri m dị m iwe. Ọ dị m ka m tiwara ya, mana o nwere ike itigwozi m etigwo. Ka ọ dị n'ụgbọ ọzọ.